Hey, arụ emene leni papa rugwe 90 years nke ahụ mkpi na-agbara ọra jiri ụmụazị dị 8 years 11 years na-emebi isi jiri ụmụazị dị 12 years na-eme arụ ka arụ. Ị na-afụ this video gị na-share ya. Ọ bụrụ na ị dewe nwa gị nwaanyị n'ụlọ monitor ya mara gocha nọ n'ụlọ with ndị papa to avoid ịnọdụ aka n'ishie. Share the video. Anthony mo mi palugbo owo na. E palugbo owo na. Nekwense mekweteko ndị ihe na-edi ihe n'udiri iwo na-eje agha ụmụaka aka n'ipi na-akụzi ụmụaka. Ịbụkwa dị ticha na-akụziri ụmụaka. Eje ụka ejetechie ike. Ị na-eje ụka ejetechie ike. Akwa medara bụ ihe ya n'onu. Every time iso ụzọ n'ụka. Every time iso ụzọ n'ụka. O wee bụrụ na ihe na-eje amụta ha bụ njeghi ụmụaka nwatakịrị fo ya ezi aka n'ipi. Ike aghịrị anyị iyi ike eje n'ohu agha iyi irikwa ohe n'iri a n'ugwu ike. Ị ga-agha iyi ịghọtago irikwa iyi n'ohe maka taba ahụ ejighị tanụ nwa bụ ahụ eje n'ala na-eghuola anyị kolota na etu ugwu ike ma mana ike eje n'ohe je ghuo n'ihe emekweta ha ghehuola anyị iyi onweghị ritual iji ya eme ike ka agha oyi na ya wee kweta ịghọtakwa ike ka agha oyi ake oje n'ohe na ije ghuola anyị iyi na ọha ihe iji ya bụ ihe eme.